Si ajina Ugochi na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke mmadụ oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọmalije eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempo ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị okenye ga-adị fọnda mba gị ndị oche ga-adị fọnda mba gị fọnda sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ ebe chọọchị fa obodo ụka bịakwa mmadụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo ka anyị dọbiri ihe ebe a abịakwa n'oge awa nke eziokwu nke ọbụbụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya maka ndị ọpụta abụ izi ha na-afụ m na soshal midia abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu a sị na ọmaka ya emere anyị a sị m onye na-achụ anyị na ọ ga-ada na-agbakọ ndị anjeli niile mmụọ onye na-eri oke n'ụbọchị taa si onye ọbụla na-asị ka o meme anyị na ọ karịrị anyị unu mewe onye anụ ụnụ karịrị ya n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara chi onye ụwa gị ikenga chi gị ya na mmụọ niile so chi gị ọnya ka anyị chọrọ ka anyị kọwa taa n'oge awa nke eziokwu. Mana bifo anyị gaba n'iru echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jun ka na-aga n'iru na 19th ka anyị ga-achịkọta ya. Ndị niile na-esonye na ya bụ aja kwa ọnwa amadụgo ka esi eme ya mana maka gị gbagba onye ọfụ ichi isonye na ya bụ aja abụ aja mbụ n'elu aja ịpụta ihe aja anyị na-achụ n'igwe etu esi eme ya wee forward ya 3 prayer request email donation token to the account number ịchatizie m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Aja etu anyị si eme ya bụ sọọsọ ndị so na ya bụ aja ga-enweta ihe onyonyo ụbọchị anyị malitere ya bụ 6th ya na ụbọchị anyị ga-emechi ya bụ 19th.
anyị chụcha aja nke nchịkọta ya na 19th anwa anyị ga na-achụkwa aja n'isi ndị a na-aga ụfọdụ isi ha tiri ọnwa Jun agwụ anyị bakwa nke ọnwa Julaị. So ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa Julaị ịchaatị m na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Etu anyị si achụ ya bụ aja bụ prayer request niile ndị niile sonye na ya bụ aja wetara. Echefukwara na ya anaghị esho ihu ọrụ na soshal midia. Ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ n'okpuru anyanwụ a. Ị nwere ike isonyere anyị, distansị abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ. Etu anyị si eme ihe bụ ụbọchị mmechie anyị ga-eji ihe ọnụ na-eri wee jee chụọ aja n'afa ndị niile sonye na ya bụ aja. Anyị batazie ya anyị gbuolu mmụọ niile nọ na tempụl anụ n'afa ndị niile sonye na ya bụ aja wee prezent ya dia prayer request. Anyị gazie n'ebe nchụaja gbuo egbe anyị ga-eji mesara aka. Aja abụ aja ndị mmadụ sigoro na ya wee nwee many testimonies, mana ya bụrụ ndị na-esho testimonies na social media maka na ọ dịrọ necessary. Na ka m banyezie n'isiokwu anyị ji bịa. Ọkwa dị mkpa nke mbụ, ọ bụrụ na ị chọrọ isonye na aja ime ka mmalụ. Nke abụọ bụ ọ bụrụ na ị na-arụ na satellite television cable network and ma ọ na-ebu television injinia, anyị chọrọ inwe channel na cable. So ọ bụrụ na ị na-alụ ma ọ na-inwe connection ya, chaatị ya m na WhatsApp nọmba m 08057837672. Ọkwa nke ikpeazụ bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa bụ ọ bụrụ na ị chọrọ ịda watch our Nollywood movies through life stories, then jee na my YouTube channel ebe a na-watch film akpọrọ Ugochi tubelu movie productions. Subscribe so ka ị na-enweta update ọbụla anyị na-enye. I can tell you na later today na ị ga-enwetakwa update of our latest movie akpọrọ Abomination Nemesis. Ka anyị gawazie n'iru n'isi ihe anyị ji wee bịa n'ụbọchị taa. Gịnị ka ihe na-achịkọwalụ gị bụ gịnị ka ị ga-ama gbasara chi onye ụwa gị, kere onye bụ chi onye ụwa gị. Wee kọwaa na chi onye ụwa mmadụ bụ onye nọrọ mmadụ ụwa. Wee na-akọwakwala gị na-enwere mmụọ so chi mmadụ. Ikenga chi mmadụ representịrị mmụọ so chi ya. Ị ghọtara ya? Onye ụwa mmadụ bụ chi onye nọrọ ụwa. O nwere ike isi n'ikwu nne gị ma ọ si n'ikwu nna gị. Mana nke ka nke m na-enwere mmụọ ọzọ so chi gị. Ọ nyanwa bụ ihe ikenga representịrị. Onye a mere na a na-akpọtụchi onye ụwa mmadụ. Example, na a na-akpọtụchi onye ụwa mmadụ n'obesi. Then akpọtụchi onye ụwa mmadụ n'obesi, a ga-enwe ikenga chi. Ha na-abụ ga-adịkọta ọnụ. Ị ga na-efidikọ ha ọnụ maka na igwe bụ ike ha na-arụkọ ọrụ ọnụ. Dịka ihe nkọwagoro ọtụtụ ndị mmadụ, ọ bụkwanụ na onye enwere okpesi na anyị chọrọ ịkpọtụ ya n'anyanwụ, anyị ga-akpọchi onye ụwa onye anwa, kpọkwa ikenga sochi onye anwa, kpọkwazie mmụọ ndị ọzọ sochie maka na ha na-arụkọ ọrụ ọnụ. Isi n'aka ije na-efidi chi gị iche, fidio ikenga iche, fidie nke ọzọ iche, no, kpọkọta ha ọnụ, fidie ka ha jikọọ ọnụ n'ukwu aiza, ha na-alụrụ ha ọrụ. So ihe na-achịkọwala gị ma ọ bụrụ na iwu onye batara ọfụ n'ọdịnala Igbo, ihe izi kwesịrị ibu ụzọ chọba abụrụgodu ka ije gbawa afa chọba onye nọrọ ụwa, ọ bụrụ nyanwa. Yes, ọ nwere ọtụtụ ndị mmadụ sigoro n'ụzọ na-etu anọ na confusion. Ihe kpatara ya bụ na o nwere onye nwere ike ọ bụrụ na ọ na-ejebe ụka ọbịa, ọ mara nsọ n'ala Igbo ma ọ bụ na ọma na-ebi ndụ etusọrọ anụ. Onye awa na-eme etu a, onye awa ga-eji aka ya site na ndụ ọ na-ebi nwetara onwe ya ụchụ ma ọ bụ ọtọnọ ma ọ bụ ihe ọrụ akwụ n'ụzọ ya. O nwere agwa iko ya bụ mmadụ na-akpa, o mee chi ya nwere ike gbakudo ya azụ ma ọ bụ chi ya na-ezo ezo. Ị ghọtara ya? Ọ bụrụ na ụdị ọnọdụ na-eto anwa dị, ị maa na chi ya nwere ike chi ya ma anọ ọrụ maka na ihi na mmụọ so ya na chi ya na o mere ihe chi ya na-asọ. Example, na mmadụ kwafuru ọbara gbuo mmadụ, ma ọ na mmadụ mere ihe ada na-asọ nsọ, chi onye anwa bụ guardian angel agbakudo ya azụ. Echefuna na ọdịnala Igbo na-akpọ onye nọrọ mmadụ ụwa chi onye ụwa mmadụ, mana ndị ụka ọbịa na-akpọ ya guardian angel. Okpukpere ndị ọzọ nwere ndị na-akpọ ya the third eyes, nwee ndị na-akpọ ya
ya spiritual guide. Ihe ọsịkwasị kpọọ ya ihe dị mkpa bụ nọ that ya guide ya nwa bụ the closest being to you. So ihe ọ pụtara bụ na that ya spiritual guide ị ga na-emeti ya ọfụma maka na akwụdoro eze ochie. Ndị Igbo na-atụkọ ilu si na chi onye adịghị n'izu na isi na-achị ya awọ, meaning ọ bụrụ na chi gị asọpọtụrụ izu ọbụla agbalụ iji wee megide ndụ gị, you will live long and grow gray hair. Ị ga-eri ogologo ndụ chaa isi awọ, ọ ihe ya bụ ilumini. So ihe dịgoro mkpa bụ na chi bụ ụzọ ị gara gị na chi ga-adị na mma. Mana ọtụtụ ndị mmadụ na-abụ ọ bụrụ na otu dị n'ụzọ ha, ọ bụrụ na otu dị n'ụzọ ha, ya bụ otu ha dị n'ụzọ ha ga-eme ha na-agba afa chi onye ụwa, ọ da-ada ịfọkwa. Onye akpatara ụfọdụ nwere ike a na-agbazi afa chi onye ụwa, onye anwa chi ya ama apụta ife, chi ya na-ezo ezo maka ihe na ụtụ dị n'ụzọ ya mere chie gbakụdo azụ. Onye a mere kpatara na ụfọdụ ndị batara ọfụ na ọdịnala nwere ike ịsị gị na ya jere na be dibịa nwa agba afa asị ya na osiri ikwu nne, o jee ebe ọzọ asị ya na osiri ikwu nna, o jee ebe ọzọ asị ya na nwoke nọ n'ụwa, o jee ebe ọzọ asị ya na nwaanyị nọ n'ụwa. Enwee confusion. Ihe kpatara eji wee nwee confusion ahụ ihe gbasara onye nọ n'onye ahụ ụwa bụ ịgbawa afa miri emi n'ebe onye ahụ na o nwere ike nwee mpụ maọbụ ọtọ na o metara nke bụ ogbochi na chi ya adịghị apụta ife n'afa ya. So onye na-agbazi afọ ahụ nwere ike ọ gbakọtazie, o nwere ike onye ọzọ a na-apụta. Mana ihe na-achịkọwara ụlọ ihe ị kwesịrị imegodo dịka onye bata n'ọdịnala na a na-ahapụ isi gwawara ike ajụ na ihe izi ị ga-ebu ụzọ mee wu 1. Ọ bụrụ na ị natago n'ọdịnala na be nna gị, ihe izi ị ga-ebu ụzọ wee mee wu ịkpọkọ chi onye ụwa gị. Na ịmara aha chi onye ụwa gị does not mean na chi ga-amarọ gị. And nke ọzọ na-achịkọwara ndị mmadụ bụ na ịkpọrọ chi onye ụwa gị by name does not mean na ọ marọ gị. Ọ bụrụ ga na iweta gị na chi gị dị na mma, iweta ha na ihe eji emie, ọ bụghị na ọchị nkịtị ka iweta si chi onye ụwa m, onye ọbụla ịbụ n'ụbọchị taa na ụwa afọ na nna awapụrụ gị ọchị na-atụrụ gị nzu na-atụrụ gị edu. Nke bụ eziokwu na chi onye ụwa ga-abịadarị ya ka mma anaghị atụ ka iweghọta ihe nna ekwu. Ọ bụrụ na ịbụ nne na nna ya na-anụ olu m, o wee bụrụ na na-akpọrọ nne na nna ọbụla bịa n'ụlọ akwụkwọ ebe nwa gị na-agụ, eneghị anya n'afọ nwa gị bụ Ifeanyị Okeke onye Ụmụdịọka, ewee na-ahụsụọ n'elu podium kụrụ onye bụ nna Ifeanyị Okeke onye Ụmụdịọka ya gbagota n'elu steji. Ọkwa ị ya agbago afọ ahụ ka akpọ na afọ mana akpara afọ nwa ọkwa eziokwu. Etu a ka ọ dị, akpọghara na chi onye ụwa leze ka were oge mmadụ chi onye ụwa Chukwu nọnyere m enwe na m onye Ogbuefi na nna akpọ ka onye ọbụla bụ chi onye ụwa ya ka ọ gbadata. O nwere ihe ya eme ka ọ ghara ịgbadata unless na alụ ma ọ bụ otu ọdị n'ụzọ gị. Ihe m na-achọ ịkụwara gị bụ mana o nwere ndị batara ọfụ n'ọdịnala ebe ha na-akwụsịdebe bụ ka onye gbaa afọ onye ụwa, ka onye gbaa afọ onye ụwa. Ọ tozie n'ije gbaa afọ onye ụwa, ọ jụrụ maka ọtọnọ, ọ jụrụ maka ụchụ, ọ jụrụ maka alụ dị n'ụzọ ya, ọ jụrụ maka mmekọta o mekọtara ihe ndị o mekọtara gwa ogbochi n'ụzọ ya. Onyezie ịgba afọ asị ya onye asị ya n'ikwu nne, onye asị ya n'ikwu nna, ọ dị confuse, ọ na-akpụrụbie si na ihe a na ihe edoro ya anya ike agwụ ya maka na ọ bụ ụzọ hapụ iwere isi gwọwara ike ajụ. So ihe m na-agwa gị n'ụdịrị etu a bụ ịbata n'ọdịnala bido ogoro kpọkụbe chi gị, na-awapụrụ chi gị ọjị, na-atụrụ ya nkwụ, na-atụrụ ya edo, gwachi onye ụwa gị nachigatago ebe ọ bụla isi mejọ si gbaghara gị. Ịyọbazie chi onye ụwa gị si ya biko na ikwetagodi ị ga-eme ihe ekpere n'ikpe na ezi omume, na ikwetagodi ị ga-eme ihe a tụrụ anya n'aka ka ime, na ị ga-aga ịjụ ese, mana ya biko ya duga gị n'aka onye ga-agwa gị ihe ị kwesịrị ime. Ibu ụzọ gụbagoro ọfọ nka o nwere ebe ị agọrụzie mmụọ ga-eji aka ya direct ya gị n'ebe ị ga-eje jụ ese. Ebe ị ga-eje jụ ese ịbịa na abụbegoro ụzọ kọrọ onye bụchi onye ụwa m na ọnya ka dibịa mba, ị ya asị ya gbaala gị afọ ma ndụ gị ọ dịkwa ya gbaa afọ ihe dị n'ụzọ gị. Ọ gbasịa afọ n'ụzọ gị awa, ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị si kwurugoro okwu kwuo okwu ụchụ dị n'ụzọ gị. Ị bụrụ onye ya agbụ alụ burugoro ụzọ kwụọ alụ. Ọ bụrụ na ndị amoosu nọ n'ụzọ gị ma ndị akara ogere ma ọ bụ ndị uke na-aya akwapụcha ibu ndị a mee ọrụ ndị a si buru ụzọ mesịa ndị a. Ana m achọ ịgwa gị na emesịa ihe ndị a
na ya bụ ogbochi anwa dị n'oge gị na chi gị ga-apụ. Mgbe ahụ ịgbazi afọ onye ụwa na onye wu chi ga-apụta ịmarọ. So mana ọtụtụ ndị mmadụ na-ebu ụzọ na ya chọgodo ịma onye bụ chi onye ụwa ya, na-achọ ịmatachi onye ụwa gị na ọ bụ eze nna nyerugo na be nna gị na nna mụtara nna gị, ọsọgụgo ya problem ọsọgbere, ịghọtara ya. Andị mana ụchụ dị n'ụzọ gị ogbochigo. So kpọwagoro onye wuchi onye ụwa gị, onye ọbụla ọwa ịkpọrọ onye ọbụla afa ị na-emegoro etu a na-agọdoro chi gị, yọwazie ya duga gị n'aka onye ga-alụrụ gị ọrụ ka ọ gaziere gị. Ibidogoro na nke onye anwa gbagoro afa goro mara ihe dị n'ụzọ gị, mana na o nwere ihe wee ogbochi iburugoro ụzọ mee ihe ndị oyibo kpọrọ reparation, megoro na ogoro na udo na uti mmụọ chi gị na mmụọ niile so gị. Nke a ka ọ ya ahụ imesizi ya. Ọ nwekwara ndị akpọrọ mistik, ndị nwere special gift na-abụ ọ bụrụ na ha bụrụ ụzọ jee medo onwe ha, ha na chi ha dị na mma, ha na mmụọ nsọ chi ha dị na mma. Ụfọdụ ka onye nọrọ ha ụwa na-eji aka bịakwute. O nwere ndị nwere special gift, ọ bịakwute gị na nlọ, ọ sịghị na ya bụ onye dị etu a, na ya bụ nna mụtara nna gị, ma ọ na ya bụ nna mụtara nne gị, na onye a nọrọ ụwa, ma onye na-afụ ya na nlọ ebe ọ na-abụ na-achụ gị ọsọ na nlọ, ịfụ the old man ma apịa na nlọ sị nwa m agbazina gị mee nke agwaghị ihe ị ga na-eme na nlọ. O nwere ndị nwere gift ruo taa. Amaghị m ọtụtụ ndị mmadụ ndị chatara m sị m na mgbe ha dị na ụmụazị na ha na-ada afụwa guide na-abịa agbara ha ọgụ na nlọ, mana nke a ha toliteziri marụ nje aghụghọ na ụmụ ihe niile a na ya na-afụsi ya, ghọtara ya. So o nwere ike ọ bụrụ na onye ahụ na-abịa na-esi efu gị mgbe ọnwụ na efuru onwe na denja, ọ bịa gbalụ gị ọgụ na nlọ. O nwere mgbe ị agbagotaruo na ndụ nke mmụọ, isomọ na ọkụ na-eji si onye ka ị bụ. Ịmụ na ndị mmadụ na-ajụ mmụọ ajụ na nlọ, ịmara ihe niile awụ na dipendị na level ịgbagotago. Onye ajụọ mmụọ asị ya oke n'ụbọchị ọzọ ya aga na ya agwa odi ya bụ. O nwere ike otu ụbọchị ọ bịakwa ọ sị gị na ya bụ onye dị etu a. Ana ị nwere ụfọdụ na-abịa kpọrọ ha afa, ụfọdụ akpọrọ afa nwere ike gwa gị na ya bụ nna mụtara nna gị, gị jee jụọ ese onye ọ bụ. Ije jụọ esi ya agwaghị na onye dị etu a bụ nna mụtara nna gị n'ahịa agba afịa, i were afa a jee n'afa jụọ ese asụ nọ ya, ịghọtara ya. So onye na-achịkọwalụ gị bụ ibugoro n'ụzọ jebe ka ije mara afa, nke a ofu. Nke abụọ bụ marụ na chi gị na ikenga chi gị bụ ofu. O nwere ndị dibịa ị ga-eje na nke ha sị gị ifidie onye ụwa gị, ifidie ikenga chi gị, by then agbakọchara ụfọdụ ego ha agbawa ọsọ. So ọ bara uru fidie chi gị na ikenga chi gị as one. Mgbe ị na-akpọ ihe kpọchi onye ụwa gị na ikenga chi gị, n'ọha ka ị na-akpọta na mmụọ ọbụla so chi gị. Isi etu a na-emie, ị na-enye ha ihe na asị igwe, ha na-arụrụ ọrụ dịka igwe. So sorry for that distraction. Ihe m na-achọ ịkọwa bụ ihe ị kwesịrị ịma n'ọdịnala Igbo. Ọ bụrụ na ibido gị na chi gị bido dịba na mma, ị na-akpọkụ chi gị, ihe chi gị chọgodoro bụ, ọ nwere ndị na-ahapụta ha n'ọdịnala eburu ụzọ gbuoro chi ha eburu, gbuoro chi ha ewu. Ọ bụrụ onye adịgoro mkpa ka ọ ghara ịbụ na-agwara ijele, ọ bụrụ na ebu na a na-achụ gị mba, bidogoro na ịga ọchị nkịtị, bidogoro na ịtụ nzu ma ọ bụ ịtụ edo ma ọ bụ nkwụ ọkụ. Bịa nke ọzọ bụ ịpụta n'ụtụtụ na ịchọrọ ịpụ, ịkpọkọchi onye ụwa gị si ya na n'ọkwa ebe na-etu a ka ị na-eje n'ụbọchị taa, ya wepụrụ uke mmụọ, ya wepụrụ uke mmadụ dị na-eje maka agba gị na onye na-etu akara, ya mee ka ihe ị na-eje ka ọ gaziere gị. Ijechakwa bata, ọ bụrụ na ọ gaziri ịbatakwa isi achị m na-ejekwara m na ọ gaziri m, ma ọ bụ na njel na ọ gazichaghị, ma ọ bụ na njel na ọ gaziri chacha, mana na ị kwenyere na echi ga-aka mma. Ị na-eme etu a, ọ that communication aka achọ ka gị na chi gị na-eme. Ị na-eme etu a, chi ga-akwụdoro gị, ị ga-apụta ihe. And nke ọzọ, na-ewepụta taịm gị na chi gị na ezube ezu gị na mmụọ niile gị na ha so ji akparịta ụka mkpọrọ spiritual exercise. Oge a gị na chi gị ji akparịta ụka, ibe ịtụ ochi onye ụwa gị afa, onye ọbụla ọ bụ nwoke ọ bụ nwaanyị, na ọ bụla ịmabara afịa, ịtụcha ya afa, ịyọọ ya si ya do onye nwata na-asa ahụ n'afọ ebe isi bejọ ya megide ya gbaalụ gị. Ịyọzie ya si ya biko ya mee ka ịpụta ihe ka ide ude, then ịyọzie ihe bụ mkpa gị. Ịyọcha ihe bụ mkpa gị, ikwubi okwu, jụọ ogu. Gịnị bụ iju ogu? Iju ogu bụ ihe ndị ụka kpọ back to sender. Iju ogu n'ọdịnala Igbo bụ mgbe anyị na-ekwubi okwu sị onye si ihe iji wee dịrị idigbo onye a na ndụ, onye si ihe iji wee nọrọ ịnọgbo onye a na ndụ.
onye si na akwụghị amacha na mpama ya bara nke ya onye checha ihe ọjọọ ya emeghị ya ma onwe ya na ndụ gị ga-adị na ndụ ezinụlọ ọ ga-adị n'ife ọma ga-ebere gị ihe niile abụ iji ogwe onye abụ ikwubi okwu imechazie ya ịgba nkịtị dịka nwatakịrị nọ n'ihu nna ya esie chi onye ụwa m na mmụọ niile m na ha so kere ihe ụnụ chọrọ ka m mee ọsọ gị na ha ịgbazie nkịtị. O nwere ndị na-abụ anụ ụdị ọnọdụ a ha afụ vision, nwee ndị na-abụ anụ ụdị ọnọdụ a ha anụ voice, nwee ndị na-abụ ha anụ ụdị ọnọdụ a obi ha agwụwa ha okwu a na-akpọ intuition perception, nwee ndị na-abụ ha anụ ụdị ọnọdụ a o nwere ike ihe dịka obere ụla eburu ha ha afụ ọfụ ya ka a na-akpọ trance. So you must pay attention to your spiritual life. Oge a ka gị na chi gaji akpa nkata, oge a ka chi ga-eji wee na-atụnye gị alụ si gị akwa ịchọrọ ịpụta ihe ngwa nke ihe na-eme m hapụ ya mebe nke a ma ọ mee etu a ma ọ mee ya etu a. Ifuchi na-ebugo gị uche onye ka ndọcha na-akpọ inspiration. Inspiration a ị nwetaziri ebezie na-eme n'ụwa mmadụ ọ na-abara uru. So mana ọ bụrụ na ịgbakọdochi gị azụ jee na-eme n'ike onwe gị onwe ka ị na-eme nọ nkịtị. So mana iburu ụzọ mgbe echighị ụzọ ihe ọ bụla ị chọrọ ime get ya chi involve ka ọ gaziere gị. Ka m kwụsị ebe a, ịnerecha vidio metụ aka na share button ka ọ dịkwa ịtụ a n'oge awa nke eziokwu. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile, my followers, fans, children of the temple and friends of the temple all over the world. Ebe ọ bụla ị nọ wee na-anụ olu m, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, asị nke ọma ka meela ụnụ, asị na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ, asị na ihe ọma niile ụnụ na-achọ na mba obodo ụnụ nọ n'ụnụ ga-enweta ya. Na-etu a nsịkọ ka ọ ga-esi wee mee na afọ abụ na afọ, etu a ka ọ ga-esi mee na nkwọ abụ na nkwọ, etu a ka ọ ga-esi mee na eke abụ na eke, etu a ka ọ ga-esi mee n'orie abụ n'orie. N'afọ Chukwu okike nke pụrụ ime ihe niile, na nwoke maọbụ nwaanyị ama ekwughasịwa okwu a maọbụ sụgharịa ọfọ a nsoro n'ụbọchị taa n'isi mmadụ niile, n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Agazie n'ọfọ. Daalụnụ.